ewo chime ole mgbe ọ ga-akwụsị ewo chime ole mgbe ọ ga-akwụsị ọnọdụ ụwa ole mgbe ọ ga-akwụsị ihe ndị ahụ nke ejiri aka mee ihe ndị ahụ nke ejiri aka agaghị m efe ihe ndị ahụ agaghị m efe ihe ndị ahụ nke ejiri aka agaghị m efe ihe ndị ahụ nke ejiri aka agaghị m efe ihe ndị ahụ nke ejiri aka mee igwe sọ gị nwe Jeza ihe ndị ahụ nke ejiri aka mee ihe ndị ahụ nke ejiri aka mee agaghị m abụ isi ala wee nye ha maka na eziokwu adịghị eweta chi m adịghị aka nka ihe ahụ niile nke ejiri aka mee nke na-agharịpụ agharịpụ ime ọnọdụ ahụ na-agharịpụ agharịpụ ka mmadụ jiri aka kpụọ debe n'ofu ebe kwụsị ọbara nye ya n'efe ya ka chi gekwa m ntị anyị na-adịghị eweta ọkụ onyinye ndị ahụ gbawota isi were isi ka ha echekwa n'ebe ahụ naanị ofu onye ebe onye na-akasị m obi sofu onye na-ekwupụ ọbịa na mmehie eze ndị mmụọ sofu onye kwuru okwu na Jerusalem a na Kapanọm wee mmeri igwe ọtụtụ gara kwata ọgwụ aja azụ ọhịa ọtụtụ kwatara ọgwụ iberibe na-eme nganga marakwa amara nọ na agharịpụ ọgwụ adịghị eche mmadụ marakwa amara nọ na-edisapọinte ofu nwoke nke mara ya ọfụma gara gwọta ọgwụ oji echekwa onwe ya naanị nwa mgbe ntọ na-adịgidekwa fam n'anya ka ọ na-eme ọgwụ ya wee na-edu ya wee na-echekwa ya ọ na-emezi nganga n'anya isi ofu ụbọchị ka ọ bụ si Lagos ka ọ lata ala Ọnịcha ebelebe egwe ahụkwara m ya n'anya nna abụ aka ọrụ m ya mgbe a pụtara n'ore ụdọbada ebe niile ụdọbada ebe niile nwoke a wee chee ka ọ tụọ ọnụ azụ ka ọ gbaa n'ime ọhịa maka o nwere ebe a na-agba ma isi Lagos alọta maka na ihe ọ na-anata ime dị ọsịsọ o tinyere moto n'ime ebe ahụ ịmakwa na ihe dịka emere eme ndị oji abalị eje ha wee mapụta n'iru ya wee nara ihe niile oji wee gbagbuo ya ọ bụ nwoke a kere n'ugwu azọghịzi ya nke o diri na chedi ya gharịpụrụ ya ka o diri n'ezinụlọ ya ha niile gharịpụrụ ya ọkwụ na-ahụgo na sọsọ Chukwu onye ndu onye chi m egbughị ọ dịghị onye ga-egbu ya onye chi m egbughị ọ dịghị onye ga-egbu ya echekwana na ọgwụ gị ahụ na-agwọ na-echebe gị sọ Chukwu na-eche gị n'elu ụwa sọ Jehova na-edugharị gị nwanne o ji ọbara gbaa ya ogige o ji ọbara ekpuchite ụmụ ya o ji ọbara wee na-edu anyị na mbata anyị ọkwa ya na-ahụ maka ya maka agaghị m efu ihe ndị ahụ ka ejiri aka mee alụsị ahụ ka apịrị apị mmadụ ahụ ka akpụrụ akpụ wee dobe ihe ndị ahụ ka ejiri aka agaghị m efe ihe ndị ahụ ka ejiri aka agaghị m akpụ isi ala nye ya ndị ahụ ka ejiri aka mee ihe ndị ahụ ha na-agharị ka ejiri aka ha na-agbanwekwa ihe ndị ahụ ha na-agharị ka ejiri aka ha na-agbanwekwa ihe ndị ahụ ka ejiri aka agaghị m efe ihe ndị ahụ agaghị m efe ka ejiri aka agaghị m efe ihe ndị ahụ agaghị m efe ka ejiri aka agaghị m efe ihe ndị ahụ ka ejiri aka eze ndị mmụọ amaghị m ihe iji eme ọnụ amaghịkwa m ihe iji na-anya isi amaghịkwa m iji na-eme nganga amaghịkwa m onye na-edu gị
ihe matara Chimunedu na Jehovah mdike ihe matara ọ gbara m ogige ọ na-eche m nche maka chi ndị ahụ niile na-ahụ anya adịghị eweta abụkwa wote isi were isi eziokwu eziokwu adịghị eweta anya gị ego aga anara gị eziokwu nsogbu eziokwu adịghị eweta anya gị aka aga anarakwa gị eziokwu isi eziokwu na-eche ekikwa ha gbara wicked asị m na-eche ekikwa na-eche ekikwa brother brọda na-eche ekikwa na-eche ekikwa efekwala chi ndị ejiri aka wee mee akpọkwara isi ala nya alụsị maka ego ụwa maka okike kere mmadụ maazị ma ihe ndị ahụ ha na-eduba n'ọnwụ ihe ndị ahụ ha na-eduba na mbibi ihe ndị ahụ ha na-ala n'iyi ihe ndị ahụ ha na-egbukwa egbu ihe ndị ahụ kejiri aka mee ihe ndị ahụ kejiri aka mee agaghị m efe ihe ndị ahụ kejiri aka mee agaghị m efe ihe ndị ahụ kejiri aka mee agaghị m efe ihe ndị ahụ kejiri aka mee agaghị m efe ihe ndị ahụ kejiri aka mee agaghị m efe ihe ndị ahụ kejiri aka mee ihe ndị ahụ kejiri aka mee agaghị m efe ihe ndị ahụ kejiri aka mee agaghị m efe ihe ndị ahụ kejiri aka mee agaghị m efe ihe ndị ahụ kejiri aka mee agaghị m efe ihe ndị ahụ kejiri aka mee agaghị m efe ihe ndị ahụ kejiri aka mee agaghị m efe ihe ndị ahụ kejiri aka mee agaghị m efe ihe ndị ahụ kejiri aka mee agaghị m efe ihe ndị ahụ